Nwata wara ugbo ka ụwa bụ oji achọ nne o nne nọfazia o. Igbo Unification Movement in collaboration with ndị na-asụ Ụbịa Socio-Cultural Organization present ọgbakọ Igbo zara Igbo oru na ndịda. Ndị a na-ele anya ya n'ọgbakọ a bụ Igbo Delta Steeti, Igbo Edo Steeti, Igbo Benue, Igbo Kogi, Igbo Bayelsa, Igbo Cross River, Igbo Rivers Steeti, Igbo Enugu, Anambra, Ebonyi, Abia and Imo Steeti. Ebe niile ndị Igbo bi na steeti niile dị na Naịjirịa, anyị na-ene anya na anyị niile ejikọ aka wee kpaa nkata ka o esi wee gawara Igbo nke ọma. Ebe anyị na-enwe ọgbakọ a bụ na Jesdal Hotel and Suite nke dị n'Ọkpanam by Ọkpanam City Gate. Inwe ajụjụ ọbụla ị ajụ, biko kpaa anyị n'ekwentị a 07035623645. Nwanne m, onye nụrụ ya karịa ibi ya, maka na okwu a na-akpọ gbasara Igbo niile, ọ maka ọdịnamma ndị Igbo. Nwanne m, kaara ibe gị o.